Igbo Igbo onu meke nunu we Osimi Igbo onu meke nunu we onye nwere onye Igbo le onwegi ihe kọrọ ya onye nwere onye Igbo osimi onwegi ihe kọrọ ya mancha Igbo ka anyị jeje Igbo keji eje nule obodo bụ n'ijere mefugo onye Igbo gbawọsọ Igbo ọma na-ege ntị o daalụnụ afọ mbụ nwa adụnụ nwaanyị Blessing Ogechukwu Okeke ihe a na-etu mgbe ka bụkwalụ ịdị ka achọrọ ekele m unu Igbo ndị ọma na-ege ntị mma no afọ m ka bụkwa nwaada Ngozi Chukwu Chimdi Ikeze nke afọ otutu ya ka bụ pọmpọm mma ka anyị nọrọ ya cha Igbo kwelu ekele m unu aka m bụkwa nwanne unu nwoke a na-akpọ Sidi ala nke a na-etu Okwurumba Igbo bụ Igbo ekene m unu afọ m bụ Ugochukwu Udoji nke a na-etu onye Chiedu nọọnụ Igbo ọma na-ege anyị ntị ọ bụ na ị ka na-esonyela anyị ihe anyị na-ewetara unu bụ ihe emume nke a na-akpọ Igbo bụ Igbo mana tupu anyị gaa n'iru wee gwa unu isiokwu nke anyị ji n'aka wee bịa n'ụbọchị nke tata ọ ga-amasị anyị ka anyị ji obere ezumike ọ bụ na anyị na-achịta azụ anyị wee tọpere unu ya bụ ngwugwu nke ekechi daalụ na ekene m unu Igbo kwenu nwono renu kwesiono Igbo kwenu nwono renu kwesiono Igbo bụ Igbo ọma na-ege ntị o anyị anachitekwa n'azụ na ya bụ ezumike nke anyị galụ ọ bụ na ị ka na-esonyela anyị ma ọ bụ na ị ka na-agbanye ife onyonyo gị ihe ị na-enene bụ ihe mme nke aka na-akpọ Igbo bụ Igbo tupu anyị gaa ya bụ ezumike agwa m na ọ bụ na anyị na-achịta azụ na anyị ga-agwa unu ugwu nke ahụ ekechi anyị chọrọ ka anyị tọpe ya nke bụ isiokwu o wee bụ na ya bụ isiokwu kpọkwara akpọ isiokwu nke anyị na-ewetara n'ụbọchị nke tata bụ isiokwu nke na-asị ihe ruru nwaanyị ajadu o webugo mgbe anyị kalịrị ya na mgbe mbụ gagoro aga anyị kwuru ihe gbasara nwaanyị ajadu mana nke kịta anyị chọzi ka anyị kapịa anyị ọnụ onye anyị na ya nọ n'ụbọchị nke tata abụrụ nnọọ na okwuru afịa ọkwa onye ọkaiwu ekwutekwa amị akọkwa amị ọfụma ya bụ n'ụlọ ya n'ọnụ oyibo maka o nwere na-asị ọkaikpe nwekwa jọji ga na-aga o wee bụ na anyị dutere onye ọkaiwu ga na-akọwala anyị ihe ruru ndị gbasara ndị di ha anọzi bụ ndị ụmụ nwaanyị ajadu maka na ọ na-ewute anyị rinne ma ọ bụ na ịfụ ụmụ nwaanyị ajadu ka esi eme ha yara ama aka nne nke ha na-ama aka ekpe a na-emegide ha n'ọtụtụ ihe dịgasị iche iche ọ kachasị ma ọ bụ na di ha anọrọsị ọfịọ agbacha pọmpọmọsị na osu mana nke taa anyị ga na-alụtụkasị ọtụtụ ihe dịgasị iche iche aka wee na-akọwa gị bụ onye na-enene ọbụna dị ga nọọsụ achọrọ m ka ị marụ nọọsụ ọsọ na Igbo bụ Igbo ka ị ga na-anụ ihe ị ga-eme wee marụ ka a ga-esi i wee marụ ihe wụ na ị nwere ikikere ịzọ ihe ruru gị ị na-aghọta ọ na Igbo bụ Igbo wee bụrụ ya bụ na isiokwu anyị unu anụgo isiokwu anyị ihe nchọzi ka njọ bụ ịma na-abịa n'obodo ọ bụ na nwaanyị dị ya wee nwụọ enwere ihe a na-akpọ ndị nwunye di ka ndị ada nwunye di na-esochakwunu ma ndị ada a na-agbakọ akpọ nwaanyị isi nke bụ n'omenala Igbo pọmpọm na-ekwe na ahụ na a na-ekwe mana ị na-enezi mmanya na-ele ọkwa na eziokwu a na-ekwu ka ọ na-ada ụda maka na ihe anyị ji n'aka bụrụ obere okwu ọ na-egbutere nne o wee bụ na akpụcha nwaanyị ajadu isi ndị ụmụnne di ndị be nke nwoke a na-esochi azụ ọtụtụ adịrọkwa otu anwụrụ ka a na-ekwuru ọnwa ka a na-ekwuru ọnwa o nwere ndị adịrọkwa njọ otu ahụ mana ihe anyị chọrọ ikwu n'ụbọchị nke tata bụ ndị nke dị njọ maka abịa na Igbo bụ Igbo anyị na-emegide ihe gbasara ihe lụrụ alụ
ihe gbasara ezinụlọ ọ bụ na anaghị emeti ọfụma anyị na-akọwa ọfụma ka anyị esi mee ka ọ wee gazie abịa n'obodo na omenala a na-akọwa ya na Igbo bụ Igbo ka anyị esi mee ya bụ omenala anyị ma na omenala ọ bụ na nwaanyị di ya nwụọ na na-akpụ isi ọkwa na eziokwu anyị ka na-ebidokwa na-ebido ka anyị gaa obere ezumike ọ bụ na anyị na-achite azụ ka anyị bido ebe anyị kwụsị daalụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo kwenu nwanọ renu kwesịrịnụ Igbo bụ Igbo ọma ekene m unu anyị anachitekwa n'azụ na obere ezumike nke anyị gara ọ bụ na unu na-esonyela anyị unu ya afụ na tupu anyị gaa ya bụ ezumike na ụmụ ihe mkpụ n'ọnụ nka na-ekwu tupu anyị gaa ezumike aka na-agbalị ya ka e wee ghọtakwa n'ebe a na-aga o wee bụrụ na ndị nke dị njọ ejide ya bụ nwaanyị ajadu asị ya na ọ ya aṅụ mmiri ozu dị ya a na-agbakwana nkịtị ya bụ ife a na-aga otego ya bụ ife mere ya ka anyị ji wee wepụta ya n'Igbo bụ Igbo ka emee gịnị ka a kapịa anya bụ okwu ọnụ onye ka anyị ji wee dute onye ọka iwu maka na emere omenala agba nkịtị ebunye nwaanyị mmiri ozu o nwere ife mee ma ihe eji mmiri ozu na nwaanyị di ya nwụrụ ka na-ebe akwa na-elu uju ekwunye ọtọ si na ọnya gburu di ya na aka ya dị ya mana ilekwa anya ọbụna aka nwaanyị adịrọ nwaanyị amara dị nke a na-akọ ebedu ya na aka ya dị ya ajụjụ anyị wee bụrụ ndị omenala emego agba nkịtị ya bụ ife eme maka onwere onye etinyela ọnụ mgbe sị ka m jụọ onye ọkaiwu nọ n'ime anyị biko ọ bụ na abịa na ụdị ihe dị otu ahụ onwere ihe ya bụ nwaanyị kwesịrị ime dịka iwu obodo si wee dị nwere ike ịkpọ onye ọkaiwu si na ọ ya eme ihe dị otu ahụ kọsara ya na-ekwe n'ihe na-eme maka ọ bụ na obodo na-awụrụ obodo Naijiria nọ mba ofesi a na ozugbo agba onye anwa akwụkwọ mgbe na-ajụ na-asị kedu ka ya bụ ife ya esi wee gakene ka ihe nwee ike nwaanyị na-enene anyị n'ụbọchị nkịtata ihe ọ ya amụta ka na sị n'otu a ka o ya esikwanụ wee gala ya daalụ onye nchịkọta ekene ngụ maka ihe iji ihe bara nnukwu uru ikwu n'oge ugbu a ọ bụ eziokwu na ya bụ ihe dụwara gboo mana chi na-efo anyị kwesịrị na-eto ụtụtụ anyị ga na-eto ịmata ihe a na-akpọ right ya wụ ibe iwu nyere gị ikike na ibe iwu napụrụ gị nyekwe onye ọzọ ọkwa ịma na agba arụ nkịtị ọtọ nwa nọọ ka esiri gbaa arụ nkịtị ka o ji atọ nwa ịma na iwe nke onye ewe nke onye amaghị iwe akpa na-akpọghị owere eje ka sị n'ọgịnị ị na-ewe na-eje mana ọ bụrụ na anyị niile mata menye nọ n'obodo ime ụlọ ya obodo nke a na-akpọ village ma ị nọ n'obodo mepere emepe na iwu na-achị obodo Naijiria na-achị ibe niile ị ga-ama na o meghụ onye chọwarụ nje achọta ahụ mana ịchọ ọhụụ ọdụrụ ọtụtụ ihe na-aga n'ụlọ ịma na nwaanyị di ya nwụrụ ọ nọkwa na nsogbu ọ nọ n'uju so abịa buru chi na aja wee gboe arụ aka nkụ so ọ bịa buru etu a asị ya na-ekwe nke ihe eme mgbe ụfọdụ maka ọnọdụ ọnọ olofuo na ọtụtụ ihe a na-eme awụ ihe kwesịrị ekwesị nke a na-akpọ omenala ma ụmụ omenala ilecha anya hụ na nke a na-akpọ omenala a na-amanye aka mara ndị a na-eme ụmụ onye a na-afụ amamie a na-emekarị onye agha asị ihe eme gịnị onye onweghị onye ya ekwuru ya ka ihe na nkọwa ya na mkpụmkpụ ọ bụrụ na ndị obodo sote sonyere gị sị maka na di gị nwụrụ na ị ya aṅụ mmiri eji wee saa ahụ ma ọ na ya akpụ gị isi ma o mee ihe dị etu a ịmata na enwere iwu na-achị obodo a nke a na-akpọ fundamental rights wụ iwu na-eme onye ọbụla lekwe ọnọdụ gị lekwe ihe na-echekwa gị lekwe ihe ihe ike ime ka inwe ike ime ọ gbadoro ha etu a ibu ụzọ chọwa onye ọkaiwu o nweghị ihe dị njọ na ị chọrọ onye ọkaiwu ide dị nwụrụ
n'ihi na isi na ihe ha chọọ ị na nye n'icha adịghị egbu imi nke gị na nkọnkọ ma chukwu ekwe na mana ọtụtụ ihe ha na-eme na-awụ asị na nwunye di mmadụ nwụọ ome ha abanye abụọ ya arụ ome onye jụrụ kpatara o jiri ahụ ịma ihe emerie n'ọnọdụ ahụ nọ iburu sotie nke ka nke na ịbịa saa onye nwụrụ anwụ ahụ esi aṅụwa onwe n'aka na iwu ọ nọ ka iweta ihe a na-akpọ poison nye mmadụ ya rie and ịgba nkịtị mana ị chọrọ ọnwụ so ọ bụrụ isonye ịfụ na ihe ndị ahụ iwu akwadoghị and igbo na iwu akwadoghị onye ọ na-emere ihe ga-aza ajụjụ ya Igbo bụ Igbo a na-ekwukwa na ọkwanye a sị na nke onye ma ya o nwere ya ama nwe ya aka maka ya akụwa nwe otu a onye ka iji wee dute onye ọkaiwu ịma na o kwuru afọ ya sọsọ afọ ya sị na afọ ya wuru ọkwanụ barista n'ọnụ oyibo mana tupu anyị gaa n'ajụjụ ọzọ ọ ga-amasị m ka anyị jee obere ezumike ọ bụrụ na anyị na-achịta azụ anyị wee bido ebe anyị kwụsị apụkwana wetakwa akwụkwọ gị weta mkpịsị gị na-eme gịnị na-edetu ihe niile a na-akọwa ka anyị jee n'obere ezumike pụta daalụnụ Igbo kwenu nwono renu kwesiono Igbo kwenu nwono renu kwesiono Igbo ọma na-ege ntị anyị ekene unu anyị anachidokwa n'azụ na ya bụ obere ezumike nke anyị gara isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị nke tata ọ na-atọ m gwụgwụ ịma ihe o ji atọ m maka na mma na ndị di ha anọ ọzọ a na-akpọ ụmụ nwaanyị ajadu a na-emegide na ha na-emeche Igbo bụ Igbo mbọsị nke taa obi ya adị ha Polina ka nso ya na nke Polina mana tupu anyị gaa n'iru wee bidokwa isiokwu nke anyị kaji n'aka ọ ga-amasị m ka anyị mee ihe eji wee mara Igbo bụ Igbo nke bụ egwuregwu Igbo bụ Igbo olugonu asị onye agba n'ọsọ ọ nọnwe ihe m na-ekwuwe ma ọ bụ na olu onye bụ egwuregwu asị m ọ bụ ọkwa na mmadụ dabụ na ọ mara ome maka na ọ bụ na anyị amara nke a na-aka ya ma nna ebe a na-akọwa ihe anyị na-akọwa mmadụ da onye daa ma o kụnyere ma na ọdago mana ịda ikwunye ka anyị gaa nọ na egwuregwu nke anyị nwere Igbo bụ Igbo ka anyị wee mara nke a na-akọ emebi na iwu anyị nwere anyị enye onye ọbịa ọ bụrụ na emechazie nke onye ọbịa esi na nke gị anyị na-aga otu anyị si agaba iri eme egwu ebunye gị onye nwere ofu eyi m afọ ọcha ewere nke ọcha emepekwa na-emepe daalụsọ ị chọrọ ịgụ nke ị na-emechite obere mmekwu ị na-agba nnọọ mbụ ego gị a n'anya nke anụnwa mba ọ ya azatị ya ogologo abụghị ya na nwa m etoola biko kọwala anyị ihe ọ pụtara o nwere nke ọcha ọ dabara abụghị ya na nwa m etoola o nwekwara na asị na abụghị na nwa m amagola ihe ka akọwa ya ọfụma ịma na enye nwata ihe karịa ọsọ ejire ka onye onye ọkwa ka ji gba nkịtị daa kụdara ume sịpụ unu zaa o gosiri na uto dị na mmụọ uto ahụkwana n'anya na ụtọ n'iwu n'ọnụ ọhụụ n'anya na onye si na ya wuru ikpa ogosi o ji wuru dị onye si na ya wuru nke ogosi ka o ji wuru nke ya wụ na hapụ ihe edere na bọọsụ baa n'ime bọọsụ Igbo ọma na-ege ntị tupu oge asị anyị kwarapụ o nwere nnọọ ihe ajụjụ m ga-ajụpụtakwala juru nnọọ ezigbo afọ ma jụ ka onye ọkaiwu anyị na-anọ tinyekwa ọnụ na ya o wee bụrụ ajụjụ nke na-asị kedu maka ndị ụmụ nwaanyị ajadu nọ na be di mana ha mụta asụ otu nwa mana di ha ji ezigbo ego o wee bụ na ya bụ di ha arapụ ndị ụmụnne na ụmụnna agbakọ ka a napụ ya maka na ọ bụ na ọ mụtalụ nwaanyị na ọ mụtara nwoke ịma na abịa n'ala Igbo dịka nwoke wụ na ọnya bụ na a na-emeka
na ụmụ ndị esizi na nwoke pụọ n'ọzịala na nwaanyị mara m ihe agbazi ndị ahụ mana ka nkara aga na ya bụ ajụ na ajụ o wee bụ na ọsọsọ nwaanyị ka ya bụ onye mụtara wee bịa n'ala ya ife dị chụpụ ya achọrọ m ka onye ọkaiwu mee ka ya bụ nwaanyị malụ ihe o nwee ike imenwu ka onye esi wee gaa wee napụta ihe ka ọ pụtara onye ọkaiwu akọwakwala anyị na ihe ha mere o ihe kwesịrị ka ha mee otu anụ nwa nwaanyị nwoke a nọrọ na ya ka ama nọsọ ụmụ nwoke na-enwe ihe na-enwe ike si na nwaanyị anụ dị pụọ nwaanyị agbaziela aka ka ọ dị m n'ọnụ otu a ka ha pụrụ onye ọkaiwu ka ọkọ daalụ ya onye nchịkọta ọkwanụ ofu ihe adụ na nke mbụ anyị kwuru ịma kpena tupu zaa nke a ka m kọwaa ofu ihe dị oke mkpa n'ihi na anyị na-ekwu ihe a ka ndị mmadụ na-amụta n'ọkwanụ nkwụ akpa n'ụtụtụ ka eji esi nri n'ukori nọ nri akpa n'ụtụtụ ka a na-eri n'abalị ọ bụrụ ya na tupu ịnụwa di ọ ịnụwa nwaanyị mara na e nwere ụzọ abụọ esi anụ nwaanyị ụmụ nke a na-akpọ nke omenala ya nke ya enye ego ndị be na-akpọ ịka akịrịka ịkacha akịrịka buo mmanya nke a wee nụ nke a na-akpọ traditional marriage ọ bụrụ na ịkwụsị ebe anwa ị ma na ihe ga-achị gị tradition ya bụ omume ndị ịnụrụbe ha omenala ndị ịnụrụbe ha mana ọ bụrụ na iwelite aka jee nke a na-akpọ ije n'ụlọ ụka jee were onwe gị nyefee Chukwu makwanụ jee na ụlọ ikpe jee sign register ka a na-akpọ court marriage ị ma na iwelite onwe na ịzọ ọnụ onwe gị zọọ ụmụ gị maka na ọ na-emeghe nke ahụ ọkwa ihe obodo kụrụ ka ihe agbara ha maka na ọ kpara nkụ ahụ si ngwere bịa ụgwọ isi inwe ike n'elu ma etu ọ dị na be unu nwoke nwaanyị nụọ di ịma na ya na di ya ugbo ofu ọ bụ omenala ndị be di gị ga-achị gị ọkwa nke ndị be unu maka ịgbaratara jụọ ndị gị na nna gị ọ bụ ome a ga-agwa gị na ọwụwa ome duru ma na ome n'ebe anyị nọ ya ọ bụrụ na ị gbara akwụkwọ n'ụlọ ụka ma ọ jee na kọtụ jee gbaa akwụkwọ ị mara na ihe ọbụla di gị nwe ọwụghị jos na ọ dụrụ gị ọgụ na di gị nwe ya ọgụ na di gị na ụmụ gị ọwụghị nke na omenala ọwụna aya ha akpa ya aka nne di gị wụ na di gị ka o ketara oke nwaanyị na-eketa oke na di ọwụ na nwa ya ihe nwa gị nyere gị nke ọ chọrọ inye gị mana ihe nwa ha nwaanyị ọ nwunye na ụmụ ya nwee ihe ọ kpatara nke a kpọtara ụmụnna wụ ọnwụ na nwaanyị na nwa ya nye ụmụnna ha erie onye ahụ na-akụ na-enye uru anwụgo ndị mezi ewu nwaanyị na nwa ya ọ bụ nke ha ka ọ iwu kwuru ofu ihe nchọ ka m kọwara unu na ọ bụrụ na nwoke mezie ndụ ya ka a na-akpọ ide wil tupu ọ nụọ nwaanyị ọnụ ha nwaanyị imezi ndụ ya ahụ emebie a na-akpọ ya marriage revokes a will n'olu oyibo so o nwere ike mee ka ụfọdụ ndị ma oke ihe mgbafee oke o mee si na nne ya na nna ya ka o nyere ihe niile tupu ọ nụọ nwaanyị ọ nụọ nwaanyị ọ na o jeghị kagbuo will ahụ that marriage akagbuo the will n'ihi na ma ọ chọrọ ya o ma ọ chọghị ya akụ na ụba ya wụ ya na nwunye nke ahụ ma ọ chọrọ ya ma ọ chọghị ya so ọ na nwaanyị gba nkịtị anarị ya mana dịka atụ ikwu mbụ na ọgba nkịtị si ọ gbatara nkwa ahụ si ngwere bịa ụgwọ ikwudosi ike ezinụlọ agbata obi ma ọ bụ ndị ụmụnna anyị ha akpa aka na ha ewu nke gị ị mụtara nwoke ịmụta nwaanyị ka mgbanyekwa ofu ihe aka ndị mbụ na ndị Igbo si na mmadụ nwụọ akụ na ụba ya nke ka nke wana maka ndị nwoke na ụlọ ikpe kacha ụlọ ikpe Naijiria na-akpọ Supreme Court enyegbuo ikpebi o pecha mpe orugbo 13 karịa na ekewe ana a na-eke nwaanyị so nwoke nwụọ ọwụ sọsọ ụgbọala ma gịnị ma na ya nwaanyị so ekete nwaanyị nwa nwaanyị na onwe ọ bụrụ na nne gị ha na-akpa nwunye mebi na ọgụ ha akwụkwọ bụ nwaanyị jee n'ụlọ ikpe jee nata ihe a n'ihi na onye gbuo onwe ịma na anyị na-agba oke nkịtị iwe nwaanyị ọsọ bụ pee ha ego
nne m awụrụ akpọ guardian wee kporo ahịa wee jee ụlọ ikpe jee nakọta ya biko onye nna ya nwụrụ akụnụba nwụbeghị ihe dori ya nwụbeghị mana ịhapụ ya ka ọ nwụọ ọgụ gbara nkịtị ihe nna gị hapụrụ nwụọ ụgwọ na nne gị nwee ọ mụrụ nwoke ọ mụrụ nwaanyị ọ mụrụ nnukwu ọ mụrụ ofu anaghị eme mgbagha iwu edegbe kwụọ ya gbam ịga ka ọdụ okwu agụ na hey Igbo bụ Igbo ndị ọma ọka mma ọkakwa mma maka mụ amụta m ọtụtụ ihe dịka jide ya na ya wụ oge Igbo ọma na-ege ntị unu afụgoro ihe anyị kọwa n'ụbọchị nke tata ama m na gị nwa na-enene na ịmụta otu ihe maazị so otu ihe na ịmụta ọtụtụ ihe dị iche iche gị bụ onye di ya nọrọzi ama m na ịmụta ọtụtụ ihe na akwa anyị na-ebe n'ibecha anya anyị wee na-asị barista Ugo daalụrị nne anyị kọwa nnọọ ịkọwa ka ya ọfụma onye enu ya esi ghọta onye anaghị esi ghọta anyị ga na-eweta n'isi njedebe n'ụbọchị nke tata ihe gbasara Igbo bụ Igbo mana ọ bụrụ ya bụ na echiche na ya abịa ka anyị bidokwa ebe ọzọ anyị na-ewetara n'ọtụtụ isiokwu dị iche iche nke gbalagịgharị anyị ga-ewetara unu ya afọ m ka bụkwa nwaada unu nwaanyị Blessing Ogechukwu Okeke ihe aka na-eti m wee ka bụkwala ịdị ka a chọrọ biko na ọ bụ na o nwere ajụjụ ịchọrọ ịjụ gbasara ya bụ isiokwu anyị kọwa n'ụbọchị nke taa sitere na anyị ozi nke ndị oyibo na-akpọ Instagram handle The Real Platinum Production ọha nwa na-ewepụta Igbo bụ Igbo ka emesịanụ ndị ọma mma nọ hai nketa atọ m iche afọ m ka bụkwa nwaada Ngozi Chukwu Chimdikeze biko nụ afọ otutu m ka pọmpọ nwa ọ dị na mbọsị ọzọ Igbo ekene ka mụ n'ọzọ aka m bụga nwanne unu nwoke a na-akpọ Sydney Diala nke a na-etu okporo mba 1 ekene m ndị Igbo ekene m unu lotekwa na mmadụ aha nwata na anụ osorogbu chekwaa onwe gị n'ụwa ahụ echekwaghị ekene m n'aha m bụkwa Ugochukwu Udoji nke aka na-etukwu aha onye Chiedu Igbo ọma na-ege ntị biko nụ ka emesịa emesịa Igbo bụ Igbo ọnụ m ekene unu nke onye tiri ya zelu Igbo bụ Igbo ọnụ m ekene unu ọsị m Igbo bụ Igbo ọnụ m ekene unu onye nwere onye Igbo lee onweghị ihe kọrọ ya onye nwere onye Igbo ọsị m onweghị ihe kọrọ ya ma ncha Igbo ka anyị jeje Igbo ka eji eje n'ule obodo bụ n'ijere mefugo onye Igbo gbawa ọsọ